Ọ bụ oge igosipụta ịhụnanya nakwa igosipụta nkwado dịka ndị mmadụ sitere n'akụkụ ụwa niile gbakọtara na St. Patrick's Catholic Cathedral Ọka iji wee sonyere Bishop nke Diocese Ọka Most Reverend Dr. Paulinus Ezeokafor wee ṅụrịa dịka o merubere ọgbụgba afọ 70 ya. Onye nta akụkọ anyị bụ Ngozi Obilere kọrọ na ihe mmemme dịgasị iche iche eji wee merube ya bụ ncheta ọmụmụ Bishop bụ nke ejiri nnukwu aja misa wee malite na ya bụ Cathedral. Gele akụkọ a n'uju. Ya bụ mmemme ncheta ọgbụgba afọ 70 nke Bishop Ezeokafor bụ nke ndị bịara ya gụnyere ndị bishop 17 nke onye du ha bụ onye ji ọkwa Secretary Catholic Bishops Conference of Nigeria bụ Most Reverend Donatus Kogu, ndị Reverend Sisters karịrị narị n'ọnụọgụ, ndị echichi ndị ọzọ gasị, ndị ndọrọndọrọ ọchịchị, ndị na-arụ ọrụ gọọmenti n'ogo dị iche iche, ezinụlọ ndị be Ezeokafor, ndị enyi na ndị niile na-echere ha ezigbo echiche. Ya bụ mmemme bụ nke onye nọ n'isi oche ya bụ onye ama aha ya n'ụmụ awụlụ nke dị n'Ọka South Local Government Area nakwazi onye isi Ide Global Foundation bụ Chief Azubike Ekweọzọ. N'okwuchukwu ya ka Bishop nke Ekwulọbịa Diocese bụ Peter Cardinal Okpaleke, onye gara n'iru kọwapụta ụdị ndụ Bishop Ezeokafor na-ebi dịka onye ụkọchukwu, kọwakwara na ya bụ onye ụkọchukwu bụ nnọọ nna nyegara onye ọbụla na-enweghị nkewa ma rịọzie Chineke ka ọ gaa n'ihu gọzie ya ma nyekwazi ya ogologo ndụ na ahụike. N'aha ndị Catholic Bishops Conference nke Nigeria ka onye ara akwụkwọ ha bụkwazi Bishop nke Uromi Diocese bụ Most Reverend Kogu kọwara na ndị Catholic Bishops nke Nigeria nwere nnọọ aṅụrị kpatara ha jiri bịa nọnyere ya na mmemme ncheta ọgbụgba afọ 70 ya ma kelekwazi ya na mbọ niile ọ na-agba ịhụ na ya bụ otu na-aga n'iru, rịọzie Chineke ka ọ gọzie ya nke ukwuu ka o wee nwee ike na-arụrụ Chineke ọrụ. Onye minista nke steeti nke nka na ụzụ bụ Maazị Henry Iko kọwara na ekpere na aro niile nke Bishop Ezeokafor na-ekpe bụ nnọọ nke obodo Nigeria na-enweghị ike ileghara anya ma dozie anya ka ọ gaa n'ihu na-ekpere obodo Nigeria ekpere na mbọ a na-agba ka Nigeria dị mma, kpekwazi ekpere ogologo ndụ na arụ isi ike n'ebe ọ nọ. Ọtụtụ ndị ọrụ gọọmenti n'ogo dị iche iche ji ohere ahụ wee kpere Bishop Ezeokafor ekpere ndụ, ndị gụnyere onye na-anọchite anya ọgbọnta vootu Ọka South 1 na Anambra steeti n'ụlọ omebe iwu Anambra steeti bụ Honorable Chumu Okoye, ogbo ya na-anọchite anya njikọ ọka ọgbọnta vootu njikọ ọka 2 bụ Honorable Pete Ibida, Attorney General na Kọmishọna nke ikpe nkwụmọtọ na Anambra steeti bụ Ọkammụta Sylvia Ihemeje, onye ji ọkwa Head of Service bụ Oriakụ Okwi Igwegbe. Ndị ọzọ gụnyere Kọmishọna na-ahụ maka ahụike Dr. Afamobidike, Kọmishọna na-ahụ maka nka na ụzụ Chief Tony Ifeanya, Kọmishọna na-ahụ maka ịhọpụta ego ọrụ Chiamaka Nnake, nke na-ahụ maka ụlọ obibi Honorable Poli Onyeka, bụ ndị kpere ekpere ka Chineke were ogologo ndụ na ahụ isi ike chọọ Bishop Ezeokafor mma. Ka emechara na mmekọba ịnabata ndị mmadụ emere maka ya bụ mmemme n'aha Bishop Ezeokafor, ka onye isi oche na ya bụ mmemme bụ Chief Ekweọzọ kọwara na onweghị ihe asị na obuka a ga-emere Bishop Ezeokafor dịka ọ kelere ndị niile bịara ya bụ mmemme ịnọnyere onye ụkọchukwu ahụ, kpezie ekpere ka Chineke nye ya ezi ahụike, ka ndị mmadụ wee na-amụtawanye ihe n'aka ya. N'ozi nnabata ya ka Most Reverend Ezeokafor kelere Chineke n'ihi amara, ike na amamihe nke o nyere ya. O ji wee na-achịkwa Ọka Diocese kemgbe afọ 15 ma na-agakwa n'iru, ma kelekwa ya na kemgbe ahụ o nwebeghị ụbọchị o dinara n'ụlọ ahụike, ma tụkwasịa ndị niile nyere aka ime ka ya bụ mmemme bụrụ nke ọ gaghị echefunata echefu. Nwanne Bishop Ezeokafor nke obere bụ Maazị Aloy Ezeokafor kọwara na ọ bụ eziokwu na oge ahụ o chiri echichi ụkọchukwu na ọ na-abụ nnukwu ọgbata uhie ịhapụ nwa nwoke izizi amụrụ n'ezinụlọ ka ọ bụrụ onye ụkọchukwu, mana ezinụlọ ha nke dị na Nanka n'Orumba North Local Government Area nwere nnọọ nnukwu aṅụrị na Chineke si n'aka nwa ha nwoke na-enyere ọtụtụ ndụ aka. Ihe ndepụtakwara ihe emere na ya bụ mmemme gụnyere ịwa achịcha oyibo, ikwe okwe nnabata, ịgba mmanwụ na ọtụtụ egwu ọdịnala dị iche iche, ya nakwazi mmemme onyinye ndị mmadụ nyegara Bishop Ezeokafor site na St. Patrick's Cathedral nke dị n'Ọka. Abụ m Ngozi Obilere.